Yeah, zite na neto. Yes, mom. Zite na neto. Yes, mom. Une stress na because my voice adoro okay. Gịnị ka unu na-azọ? Mom. So, no na room. Gịnị mee? Na-attach head. So, Saturday. Na-attach head. Ka head nwee na-attach. Yeah. Okay. Saturday we pakatemu. Where is give him more dirty head. Give him more. Okay. Dirty head. All right. How dare you give when give him more that head. So must nearly down waiting kenu. Okay, see, he must nearly down waiting ya kenu. All right. Must do this. Your elder sister. All the law shafting call elder sister. Okay, all the law such thing call elder sister. All right. Iwe boy. Okay. Madam Chinyake enu niru dan. Kedu ife ome gị? So mom. Neto chuku no na room. We bekute ya na the room. We fill ya with opu. We see ya yemu that opu. We see mu mba. We see ya Chinyake nu for isi mba to elder sister ya. Okay. We see oman Chinyake nu. Awero anything like elder sister na this situation. Gịnị bụ situation n'Igbo? Na this akụkọ. Akụkọ. Na this akụkọ? Okay, akụkọ ifo ka. All right. So I'm saying yeah again. That's Chinyake no before Mago is good like he boys. Okay, ko kpuo isi. Okay, neti ka na-afụ ụzọ? Ị ka na-afụ? Ị na-afụ ọfụma ka obele? Na-afụ ọfụma. Okay, ị na-afụ ọfụma. Ọka amabeghị gị ụla. All right. Ngamaya in the advance. In advance. Okay, gịnị wee mee? So we actually decorated this thing from your hand. We boy. Okay, chọọ ka ịdọpụta ya from nyanwa hand. Wee kpọọ gị. Nya nwere ihe nwatakịrị ya mee gị. Ọ nọ na room okpu oji abụọ dịrị nke gị okpu nwanne ya nwoke ka o ji i wee galụ ka mmọnwụ na-apịatala ọnụ ya pụta si ya nye gị okpu ọ sị gị mba jọsọ ọ sị gị mba na ọma nye gị okpu ịsa sekpụrụ na Chinyake enu nya ọchịchị ndị amị ọchịchị ndị amị ị ga-ejewe n'amị barracks ka o wee daa ya anya na ịbụ onye amị ya sekpụrụ na Chinyake enu for no reason okpu o jiri onwe ya ị nabụ ya okpu ọ sị gị na o jichago iji si ya nye gị a na-ekwu na ọ sị gị mba ịsa sekpụrụ na Chinyake na ọ na-enye achọ ka idojie nwatakịrị aka sọsọ gị bụ wanya elder sister of the century ọkụ ya elder sister 2025 chim zitere m isi m ịbụ elder sister ngwa sekpụrụ na Chinyake enu ịga ọrụ na-eto gbaghara ozugbo ihe abụrụ ka esi eme elder sister. I can't hear you. Bala mo ezineto bala mo. Bala mo ezineto bala. Ọ bụkwa na-eto ka isekpuru ana nke a punishment nke mụnwa na-enye gị. Ihe na-agụrụ na-eto bụ gbaala ngwa. Het nene mtuki fongi wahen bala mo. Na-eto ịgbaghalụ gị ya. Ọ na-efekwanụ gị alụ. I kwesịghị na-agbaghalị ya n'oge. Ngwa wolu het gị gbagobe enu. Zite continue your punishment. Gọọlụ mụnwa gbaala nke m na-eto go. Bala mo ezimomi bala mo. I can't hear you. Bala mo ezimomu bala. Ezimomu bụrụkwa mọmụ. Ọ gụwa bụ mọmụ. Nwa ya gbasa mụ na mọmụ. Gụwa bụrụkwa ma kpọ mọde. Mgbe ịdị ready gọọlụ mgbaala. Bala mo ezimomi bala mo. Bala mo ezimomi bala mo. Het niile m dọpụ from neto bala mo. Stress niile nyere m n'awa. Stress niile m nyere gị bala mo. Na voice lost you are stressing it the more. Because suck up me here.